Bishop, good evening. Have we been here before? No. Huh? No. Yeah, my first time. Maybe she's not right. Na Lagos. Aku mani how will I back on social media in and got the room again. Yes. So we phone and I get bill to get lazo. Yeah. Nga ni room again interview. Yes, can you? Bianso eba get cross street. So no need na agbacha ọtọ nọrọ na life m nga agbara ọtọ ga-ewukwu oge ga-watch gam. So ihe ahụ unu na-arụ mbata life unu agbara ọtọ iri gbara ọtọ nwe pant unu ga-eyi nothing. Iwu ikpu unu oge that I watch gam. Eh? So ihe ahụ some of you unu ha na-ekwu ka ga-ewe ikpu oge nọrọ na bed were phone ga-elege m. Eh? It mere mana ikpu. Yes, na ebe a need you we na bata. Ya wuru mgbe m mere social media program m ka ihe iti mere gị. Mgbe m na-eme program m nọrọ dey jara m ikpu. Then I watch my program. So Yeah. Kopa aka nga hisha nywa mamre. Tono off mama ho ge. Tono te come on, sige bianso. We will get when I bed just know what I can go back satana. It's bia send them the question you get pant, you get jean, you get skirt. Ebeganso. The way you got off my was you kick off ma. Asking the chef ma. Oh, Bishop. Please you talk okay. Look at get you when you get out and when he got on a bed, I watch my program. Got on a bed, the leg money we in him get barota, we have remember to take pant, skates. Bishop, me fail, man. Come on, let my front to check about Mungi physical now, say what any name and now with by image. Gotta come the wicked. Just a mammy who no. Mungi physical now, so no say what any image me. Go Vro kweja bago kada bianga bia. Come on, Lemaya front. You can text you. That were a phone again. Neko, yeah. Madam. Yeah? Madam. Yeah, Nemeko. The way for that, you of Mamma. Will you see a halo? Neko, yeah. I think it's like I'm good to weapon here now recording. Weapon here when I call all I began. Oh, call now, but I called for me. I'm done a recording. Neko, yeah. Madam. Do you bear? Bunike. Ebe no bunike. Osile. Huh? Osile. Ebe no osile. Mokubaya. Ebe na Mokubaya. Ogugo. Huh? Ogugo. But the phone auntie ni who you show quick. I can't hear you. Ogugo. On where is it? It's for 25. Ke school negara. Anambra State College of Health, Obosi. Okay, man, here all I'm ba. Gaba ni hu akwụkwọ social media niile. M ga n'iru me wege interview. Yes, ga n'iru. Ke ihe mere ni ji bịa ka m mee interview ebe a. Ana m afụ ndị mmadụ ka ị na-eme interview na be a na-esi ebe a nweta friend or di.
So ama m nke ya dabara m. Nke chọrọ achọ iji bịa ebe a. Achọ m di. Na gburugburu ebe ahụ ibi enweghị nwa okorobịa ma mma ọlụlụ ị na-ahụ mana ebe vileji gị mana ebe isi na-anọnyere m mana ebe ị na-aga ụlọ akwụkwọ enweghị nwa okorobịa na-esa m ịhụrụ ebe ahụ tupu iji decide ịbịa hia. Akwụkwara m o mana ndị mfu ọ bụrụ my choice that time. Ele ụdị choice ị nwere n'ebe nwoke nọ mere ndị ka ahụ ịfụrụ ikwenyere ha. Onye a m fụrụ isi eburu ibu abụ m enwere m isi buru ibu. Okay, ịma na ị nwere isi ukwu. Yes, so nche m nwa ama m ebe nwa esi wee pụta. It's okay. Ke ndị niile bịaga nọ within your side isi ha buchiri ibu. No, because onye nke abụọ mmadụ ole bere ala gwa gị okwu ọlụlụ gị na ha na-emeghị ahụ ndị ka ị hụrụ ebe ka ị nọ. Onye nke mbụ isi ya buru ibu, onye nke abụọ gịnị mere ya? I like Romeo. Onye nke atọ Onwezi. enwele mgbe ara gbara gị? Mba o. Iji like ime nwaanyị na nwaanyị? Mba. Enwele mgbe a na otu a na-ata gị were pantị gị chela one side ti ya amụta maghị? Yes. Ele pantị ihe ahụ ọ black ka ọ white ka ọ yellow? Red pants. Red. Yes. Atịlara ya left ka atịlara ya right ti ya. Eme ya side ya ebe ọ bụ na ọ banye. Ele ihe iji yiri panta na-ata gị na pantị iyi ọ maka ọ dị ọsịsọ ka ọ gị nwa ka ọ dị ọsịsọ? Mba, ihe na like iyi bụ G-string. Ajụrụ m gị ele ihe mere na iji yiri ịbịa nga bịa kpọọ data na aha na Chineke agba gị ọkụ. Sorry. Nwa bi ngọ nwụrụ anwụ ịbịara nga bịa gwa m G-string ọwụ pantị onye riri eri. Ele ihe mere na eji ataga gị nga iyi pantị ọ na ọ dị gị ọsịsọ ka ọ na ọ dị nwokorobịa ahụ ọsịsọ? Come on, subscribe for that place. Subscribe for Chineke agba gị ọkụ. Subscribe or like ya gị share ya. Ọwara ya agba gị. Watch it ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe for this place Chineke agba gị ọkụ. Put that in ọfụma. Not like that. Aha gị? Toma. Kwushi okwu ike ma ị ga-ekwu okwu ma ebutoghị ya wepụ aka n'okpuru fonu gị. Oh, sorry. Aha gị? Chioma. Chioma onye? Chioma Eze. Iwe onye ebe? Onye Ebonyi steeti. Ebe na Ebonyi? Iziangbo. Ebe na Iziangbo? Enwezaka. Kebishira watch him. Lagos. Were phone na ntewe n'ihu gị ọfụma. Okay. Wepụ aka n'okpuru fonu gị aka daa n'ihe ị na-ekwu. Ewepụla anya. Ele hotel ị gara lọja ihe a? Mba ụnọ. Ọwụghọ hotel. Gịnị ka ị na-arụ? M na-emeki up. M na-ehepụkwa nwanne m nwoke na stay ya. Ị na-eme gịnị? M na-emeki up. Elekewe ị na-emeki up. Gịnị ka ị rụga? Chineke agba gị ọkụ dewe fon ahụ ọfụma n'ihu gị. Gịnị ka ị rụga? Makeup. M na-arụ makeup. Ị na-emeki iwu makeup. Onye ntechashi Nwagbogho. Nne gị na nna gị ọ dị ndụ? Mba mpa ma nwụọla ọsọsọ mma m. Chai, enweghị nna. Chai, ndo nna. Chai. Quarter orphanage. Abụrụ gị ọnụ? Mba, abụghị m ọnụ. I can't hear you. M ga-ebutu gị here. Ya na phone gị ahụ. Ya na-enwere ihe rekọdụ ga ga-ewepụ datin. Ya na phone gị ahụ a na-ekwu okwu. Ma ị na-ekwuli okwu, I bring you down, madam. Abịa m ya bịa takoshi eze. Abụrụ gị ọnụ? Mba.
Iji like amụ. Ọfụma. Ele ụdị size amụ ị na-like? M na like 6 inches above. Ese gịnị mere? M na like 6 inches above. Nke gbara agba. Ị na-like onye? Amụ gbara agba 6 inches. 6 inches above. Ha? Ikpu ọwụ well. Mba. Ya? Mba. Otele gị ọwụ wash hand basin. Mba. Then gị bịa nga akpọwo m ọnụ ị na-like 6 inches and above gbara agba. Achọrọ m nwoke m ya nọ kịta na-echit. Otele gị ọwụ nga a na-amụ ya aka akwa aka eri nri. Mba. Ha? Mba. Then let him in by 6 inches above. Ndị ọsị na-akọwata gị nna like nke gbara agba. Achọghị m nke pempe. Ị chọọ wetakọrọ sample of ihe ikwu. Okay. Can skodi. Achọrọ m nke gbara agba elu a. Otele Rosanna. Bịa na ahụ ọ dịkwa gị. Kwụrụ other places. Kwụrụ other place nọ before ka make it. Kwụrụ ebe ahụ voice gị pụtara ebe ahụ. Kwụrụ other place isi weta that thing. Okay, sir. Welie that thing elu. Ese ị chọrọ gịnị? Achọrọ m nke gbara agba otu a. Iji eme gịnị? Ịma na ahụ mfu amụ ọ na-agba egwu. So achọrọ m ichit. So nna like nke buru ibu la. Enye mere gị surgery otele? Mba. Ha? Mba. Otele Rosanna. Is otele gị adịghị wash hand basin ọwụ? Mba. Ha? Mba. WC toilet gị na otele gị nke ka? Ọ nke toilet. Nke toilet ka ga-eche ụdị ihe? Ọ na-emechikwa mmechi omechie. Otele Rosanna. Hey! Si chọrọ gịnị? Nke rela. Mpaghị na mmaghị ha dịkwa awa ihe emeghe gị. Mpam na mma m emego nke vana ọmụ nwa na-eme. Mmaghị ọ dịkwa awa si na ahụ adịghị gị. Mba. Mmaghị adịghị awa esi oyi mmaghị gị. Mba. Mmaghị adịghị awa esi otele gị asa awọla asa mba. Mba. Ọ dị awa? Mba. Look for any nearby hospital. I got quite got aqua. And him bragana. Any more agma kogo. Look for any nearby hospital when a doctor so. Say I'm sa got aquaslata to auto. Say me. Akwashilata moto. Say me hanging rope will trade age aquagoto. Look for any nearby hospital. Some say I'm again. Aquaslata to eat. Msapa. Akwashilata mipu. Hey! Yeah, Lion Bagana, after this interview now, rush any hospital. A hospital will in metre. Okay, my moderator. Get there, I see you nearby hospital, say that Ikwu. What the doctor Namsa Wagi Baba. And the young Bagana. Bishop. Kebi Shinano in I. Lagos. Lagos Unka. Under Yoruba Tagare Kondibo. Mba, on the Benin na ndị Delta. Otele Rosanna. It's on a hodage. I hold them now. Man in human also. Gani that's here na keneje. Ile ji chai ha wen aniku. Onwe enyi ka nkọ gị, ka nkọrọ gị. Onwe enyi m nwoke. Koram. Das Ebranga bek, das akụkọ ka Ebra na koram. Mba. Nna gwa gị na nke a pere mpe. Onwe bụ Damn you Chineke agbaghị ọkụ. O dị mmadụ ha amụ ya amụ akpa amụ na mkpụ na amụ n'onwe ya esoro baa. Amụ ya amụ n'ike akpa amụ na amụ esoro baa. Nwa bingo nwụrụ anwụ.
promote Ikwu ya na. Eti na woki bembe to you na. Give away 1 minute man. Onwa ga masi ihe panic wu basin. We make it surgery no property can no. Where you are random man toilet. Only will pataya and shigama. My ping come around, we bring a big one say, and when I kaka. I got gas or horse, the man no log. Only lay hang me ya, a million no cable de vamo. Come ya, where I can push a hand hit in ya. What push a hand hit in ya. What was I hand he eating, Naya? Ma wopun we a bishop, ma wopun we. Jana goro. Oh, you're hooking us on again. I got pam. A chest of Oteleya wo Otele Maka. I can boom maze. I sang it, damn you. Bro, Otele wo Tonelo, Bianca Biagram, say I'm a hota. A patolel no pagaraga. My bingo. Mother bought Talaga at the same time. Mba. He had different men at the same time. Mba. Netagagi Jango Hamo. Mba do mangwamo. In a hangamo. In a hapangamo, Manepa well no Telagare. Look for any hospital. Hospital law will eager now. What doctor say? Nam same aqua to aqua. Nsab emegene. Aqua moto aqua. Jida cannot. Nsegene. Aqua moto aqua. Repeat aqua again. Oto aqua. Otele wo WC amo. Egarola aqua mahadu. Mba. Emola nwa n'ụlọ. Mba. Iwepụla nwa mbụ. Mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 30. Huh? Come, I'm not joking here with you. I'm not joking. Sure. Anyị dị 30. Unu dị ole? 30. 30. Mpago jere nwa. Mba ọnụ nwaanyị na-abụọ so mụọ mem mụ 15. Nwaanyị nke ọzọ mụọ 15. Gị emube nwe ike ga-egherele oge like that. Huh? Mma gị mụrụ 15, nwaanyị ọzọ amụọ 15. Huh? Ya. Hey! Family of states, bracket, country and state. Country and state family. Country and state family. Ije yi part. Mba. Iga yi part. Wherever who got the way better mama na hung off ma. Telege groge cha umoge ige hum pant. Continental Hotel. Ebregu. Ya. Hello, di nwoke chọrọ. Okay. Eish, nọrọ ebe m gara ahụ ọfụma. Nọrọ ebe breeze ebe window dị open ma na ahụ gị. Okay. Aha. Ese? Achọrọ m nwoke topuru etopu. Nwe height. Adịrọ m ya. Ọ bụ na ọ gbara oji fọn, ọ bụ na ọ dị ọcha fine. Mana ife ya agba. Ma ahụ eze gị. Wepụta eze gị na-asị na ebe a ma eze gị taa. Onye chọrọ ihe na-agba agba. Tinye eze gị taa, nga taa ncheta nke m. Telere Rozana. No wonder ịṅụ aha amụ.
No wonder ngo ahamu. No wonder ngo ahamu. Lekweze. Ihe ga-agba. Isa agbalag non. No wonder ngo ahamu. Eze rabbit. Eze rabbit. Banana mwa. Atala gị na moto mbụ. Mba. Ị na-ekpo ụka ka ị na-eme omenala? M na-ekpo ụka. Enwere mgbe atagidere gị ga enye ahụ pụrụ? Eya. Ele nga isi ataga gị iji nye ahụ front ka back? All back. Mgbe ị nyụrụ dị ahụ, ele ihe gwara the guy? Ask me, do you like it? Ọ nọ na-ata gị ga-enye ahụ ga jụọ ya, do you like it? Oh, fantastic. Chineke gbakwa gị ọkụ. Fanta bụ okwe gị egbuo. Nwa bingo mụrụ amụ. Fanta kubi ekwe gị otele. Ọ ya mere otele gị ji dere mkpa were oge. Nwaanyị na-aga enye anya ahụ. Nwaanyị na-aga anya ahụ nga otele gị yiri ballot box eji emeghe election. Nwaanyị na-aga anya ahụ bịa jụm ya ma ọ fantasi. Onye riri eri. Mgbe nyụta ahụ ya asị gị gịnị? Ọ sị na ọ like ya. Atama gị ji anyụ. Mba. Ụmụ nwoke ole tarala gị? Ọ ịbụọ. Ịbụọ tara gị na ahụ ole ivu na ahụ ole itu amụ ukwu. Kemgbe ataga gị apọda amụ ukwu ibubaga n'ime gị. Enwebe mgbe ị nyụrụla for a day. Ịnọbụ taa gị nyụọ ihe ụmụ nwaanyị ibe gị nyụọ ya drop nkịtị. Enwebe mgbe ị nyụrụla. Ịbara nga na bịa ịgwa m sọ fantasy. Ịbara na bịa ịgwa m sọ fantasy. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kwụsị okwu ike. Blood group gị Chineke agba gị ọkụ. O positive. Kpọọ phone number gị. 070. Ịwọchịchala ya kwa izu ole ike ịwọchịchala ya mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agba gị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agba gị. Ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe for this place. Chineke agba gị ọkụ. Eish. Kpọchie phone number gị ike na. 070 26 43 88 17.